na ndakọrịta nyere ebumnobi bụ nke gọọmenti steeti a nwere n'ịkwalite steeti a ka ọ bụrụ ebe ga na-acha ndụ a ga na-ebinwu ekpori ndụ ka onye ji ọnọdụ ọkwa onye meyọ na kansụl ime obodo Anọcha bụ Comrade Rome Ibekwe ji wee mepụ amụma ọrụ ewumewu na mpaghara ebe mbuze na-akpa ike n'ogologo okporo ụzọ Nneni nke si Nnimo gbada Nneni wee lụkwazi Nnewi. Ya bụ ebe mbuze na-akpa ike bụzi nke onunu bụ nke ọ tụrụ n'ebe ahụ ruru 20 nakwazi 2 na otu aka ma bụrụkwazi nke kwuru na ebe ahụ bụzi ebe ide mmiri na-akwabunye n'ụzọ pụrụ iche. Anyị ga-esi ebe a wee wetara gị akụkọ ahụ n'ụzọ pụrụ iche dịka onye nta aka anyị Chinelo Ọnwụzulike si wedekọta ya. Mgbe ọ na-agbapezi ịlụ ya bụ ọwa mmiri ka Comrade Ibekwe siri na ya bụ ọrụ bụ nke batara site na Public Private Community Partnership. Onye Managing Director Anambra State Urban Water Asset Holding Corporation Maazị Ikobi Ejiofor na onye President General nke obodo Nneni Busa Christian Ikebudu kenere Chineke maka onyinye amara o nyere ha site n'aka Comrade Ibekwe ma sikwazia na okpuru ọchịchị Anọcha bụkwazi nke nwetegoro ikuku ọhụrụ ndị ọzọ tinyekwara ọnụ n'okwu mgbe a na-eme mmemme ahụ. Onye isi oche nke otu All Progressive Grand Alliance APGA n'okpuru Anọcha bụ Sir Anthony Ugoji na ogbo ya nke ụmụ nwanyị na ya bụ okpuru ọchịchị bụ Oliakụ Ijeọma Soni Egbuna na onye nkwupụta okwu Anọcha Legislative Council bụ Maazị Ifrem Ononenyi kwupụtara obi ụtọ ha wee nyere onye isi oche okpuru Anọcha bụ Comrade Ibekwe na ọchịchị ọ bagidere site na Nneni. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.